ọ dịalụ ọgọ nwoke na-anụ nwaanyị ọ dịalịa inete ọgọ ya nwaanyị ma ọgọ ya nwoke ya the in-laws. O nwelu ihe mmadụ send alamonia wee sị m nene ya na ọ chọ ka etinye ọnụ n'okwu a. O wee bụrụ gịnị na nwoke na-abụ kwa ọnwa o sendi alụ nne mụle ya n'afọ ya, let me just say family members ya 200,000 naira kwa ọnwa. Then kwa ọnwa ahụ ọbịa onye ọgọ ya nwaanyị 50,000. Nwunye wee na-ebe na-eti na-amagbu ma ole ndị be anyị si gịnị maka gịnị ka ọ ya abụ ọpụta onye nne nke 200,000 wezie nyezie nne nyanwa 50,000. Why ọmanji wee take care of nne nyanwa bụ nke nwaanyị. Nke nwoke wee gaa n'iru wee sị ya n'ọkwa nne mụta nwoke ọsịa yes, ọsịa n'ọkwa ọ mụta nwaanyị ọsịa na ndị na nne mụtakwu nyanwa ọsịa yes. O wee sị ya na ọ bụrụ dutie ka ọ bụ inetelie nne na nna ya, n'oduti nyanwa na ụmụ nwanne ka ọ bụ inete nne ha na nna ha anya. Na nyanwa bụ support ka ya na-enye na onwere ihe gbasara ya na nke ọ na-enye wụ as a support. Nwaanyị wee sị gịnị na ọ bụ na ọ yara na-eme nne ka o si eme nne nke nyanwa bụ nke nwoke na ya ebula abịa na nke nwoke wee sị ya ọ bụrụ na ifo na-echela anya kwuo ya bụla akpa na as far as nyanwa dị concern no support ka ya na-enye family maka na nne na nna ya mụtara ụmụ kwesị inete ha anya na yanwa nọ as a support to the family. Now wee na-ajụ ajụjụ ndị na-agọ ọgọ nwoke na ọgọ na ndị di na nwunye maka ihe a na-ekwu ama na ihe a na-ebute esemokwu n'ime ezinụlọ ụfọdụ. Oke na ọlụ nwoke bịala ịnụ nwaanyị na ezinụlọ inetekwu ndị ọgọ anya maka na ụfọdụ ndị nwunye kịta jizie anụ ọgụ aghala nọ iwu na di ya enetekwu family ha anya. Biko weda ma ịnụ nwaanyị ma ọ na-enube nwaanyị mana onye ọdụ ya etinyecha okwu na nkọwa ya maka ndị inwe ike anara anụ ọka ọfụma ọka ka nna asụ ndị Igbo ọka to be precise update onye ọka mana nke m na-asụ ndị Igbo ọka na